maka video yam from online kanji wele dewa na this place. Mane nava mbo 11th of September. Even one man who she local government they be serve for me. She Enugu state government she literally woluka. Mobile for under 48 hours. Yeah, including one and half. Lamaf. Musha mde even me laboratory woluka Gmail pack. Musha upon all of them na major DJ. Ya fi lo lo ra mufuta. La ya la major DJ. Ndo tunu me la sa no me ko onye do te lock up kam no le live. So via May 6 she la ma. Mu lo la tunu ba se ba lock up kam no le live. O ka ma kam la ale ale rio. La ngulu ndo disable ibe la ale ale rio malam she la ma rio bo. La ma gaje bi ale rio. La believe on hustling. Ndo disable draga kota la local government la te go mala she na ma gaje bo. Le believe on hustling. Dim ha fulo mo me ma. O ma la to. O fu mo kala o mo ga ila so so mo na ze oka. Mando Sunday school, Mando primary. Don't let me be quitting out by fire by force. Acham can go what he go, Enugu state government, he go, for local government, he go, can do madu tiolo, Joga Arido Kama. What I mush palam chokana hustle on my own, negative meli. Come a little bit never so local government, not like Ibe. Yes. Since the end of my life, never so over for Belay, Lamani debate, only chocolate with the negative love your chain again, but I believe on hustling. So yabulo lecha bo menyo temo da cham kandom bowa nti yolo local government chairman lele mkuda lecha bo ki malibi yeme basalom acham ke bata mo se nyemeka Enugu state bata mo se nyemeka Nigeria bata mo se nyemeka to ka no lecha tive meli yes obale ulu kam de wale yo okay aya meta iji shike go share government otolo de ndo baba umu Igbo anom na Enugu state now na gafo village am Ololieze Ishiago junction Ololieze Ishiago junction ka ha this village bụ Ogu Enugu state yes okay ama no get the money anaba ya nwa bo onye ahụ n'ebe akwa na-eti mkpu akwa na government na ha na-ashi demolish shop ya na-eti mkpu na ụgbọrọ onye enyemaka. And this Nigeria was here. Over 12 years ago. Over 12 years ago. Umwana ke muta mama. Made to ofunwoke umu nwaanyị na-abụ. Ofunwoke umu nwaanyị na-abụ. Made to ka mutara. Ada ihe na staba. Gosi aso ụmụaka. How many days are we spending on? Under 48 hours. Under 48 hours? Yes, including that day. Okay, so that means at any moment, at any time now, I feel like the money share shop, mommy and about there almost 2 years ago. And I was which when I feel so can you hear how to come on me and man? Igbo ekele munu. Efifi ọma, ndị ọma na-alụ olu, ndị na-agba nkwụ, ndị na-eficha manya mmiri na-akasị mobi. Chineke m gọzikwa unu n'aha Jizọs. Ọmụnwa bụ onye ahụ tiri mkpu akwa na mba ụwa si n'ụkpatara m ọsọ enyemaka. Afa m bụ Yukeria Ọbaji Okoliude. Abụ m onye Ololieze dị n'Ogu local government area n'Enugu steeti Nigeria. N'oge ọnwa Septemba dị na abalị 11 sorry ka m ofu onye si local government bịa sapụ m akwụkwọ. Ihe edere n'akwụkwọ ahụ bụ notice to quit under 48 hours. Musia, what have I done? Kedu ihe m mere? Na mụ nwabụkwa disable ana m aga ije n'ọkwa ebe a ka m nọ n'azụ ụmụaka. Ha silo na-asị m onye be disable mụ gbere igwe pụta. Otu a m si igbere na napụta. Etu a ka m si igbere napụta. Na-asị ya na mbe disable na m anaghị aga ije. Kedu ebe ọ arịrịọ ka mma? Na mụ anaghị arịọ arịrịọ. Ana m afụ ndị otu anyị mbụ ndị disable na-arịọ arịrịọ na local government. Ọ dịrọ m n'ome, ọ dịrọ m n'ọkpụkpụ. Believe on hustling. Ebe a ka m nọ na-azụ ahịa na-atara anyị na-azụ ụmụaka ndị m hapụrụ m over 12 years. Amụrụ m ofu nwoke na ụmụ nwaanyị na-abụ. So ha mee isi sabọ m dị akwụkwọ. M wee na-eti mkpu na-asị mba ụwa ọnụ kpatara m ọsọ enyemaka na agha erikwa m na mmiri erikwa m. Mmiri ejighị eji erikwa m. Ebe gọọmenti lechara m anya si m ka ha kwanye m na ahịhịọ m si na ha amaghịyọ. Ọ ya ka m ji isi unu biko ọha na eze ndị Igbo ibe m ụmụnne m ụmụnna m ikwu m na ibe m unu kpatara m ọsọ enyemaka. Chineke m ga-agọzikwa unu n'aha Jizọs. Amen. Ọ bụrụ na anyị nọ na
obodo na-eme ọfụma ịga n'obodo oyibo right now our government ha na-aga outside country wee na-afụ ihe na-eme n'obodo oyibo ọ bụ na outside country ọ gọọmenti na-eji aka na-ete care of ndị nọ condition ahụ now na ụmụ ọmịa na-efe oge na ụmụ ya nri ka ha na-achọ ka ha bịa demolish aba so they can come at any time. They can come at any time. Those people, they can come at any time and they will demolish this shop. On Nigeria's almost caterpillar they go pull everything now. Because Igbo, mommy I got backup number and I got phone number. Because even if you get in mommy I can become send the link account here or my own. Okay, send the link direct. Each one send the message on WhatsApp. Okay, phone number. Do it to her, not me. Please, mommy, I need the help. Yeah, can you see far away? See for my state. Where people are because we don't watch that video on Facebook. The thing from Abba, you know, I'm not every morning I come here, come and have face to face. Because Igbo, then mommy I can because government suppose we not go within the now, how many business shop here, the militia, Chopia, one mother, one can you forget a message when it didn't happen 2 years ago? It's a very terrible situation. Mommy, because you got all Igbo your account number. You call for your phone number. Bruce or boy account number. Half account number Fidelity 5010422515. For why again? 5010422515. Can I have a hug for bank? Ihe ha ga-afụ bụ Ukeria Ọbaji Okori. Ngwa phone number. Phone number 09163539537. 09163539537. Chimgozuru. So ụmụ Igbo biko unu anụgo ife mommy akwu and unu afụgo condition ọ nọ n'ime ya biko because anytime now they will come to demolish this shop o nwezi ike mmadụ nwa bad that time biko nkịta na ọ na-ebe akwa na-ayọ enyemaka biko ụmụ Igbo ka anyị nyere aka ka Chukwu gozie unu n'aha Jizọs.